Egbe n'ụlọ. Ihe mberede bekwa eme gịnị? Anyị edi na anyị edi anyị edi. Chiwetara agụ. Chiwetara agụ odogwu nwoke. Anyị na-ekwu erugwu. Onye ọbụla nọ n'ebe ahụ ụbọchị nke tata na-amụrụ maka odogwu na-akpọ Igwe Chiwetara Agụ bụ ndị comedians ibe m ụbọchị nke tata. Yes, Igwe Chiwetara Agụ. That is Igwe elect of the community. Of the community. That is Eze Dibia Oyebu. The greatest Nollywood population, Chief Chiwetara Agụ, husband of the Izere, the chief priest of Abuja. Eze nwaanyị ga-abịa. Chiwetara Agụ nọ n'ọgbọ. Chiwetara Agụ nọ n'ọgbọ. Chiwetara Agụ nọ n'ọgbọ. Anyị na-asị gị nnọọ. Thank you.